Oivo a na-esi bete ejebe nkwụ mgbe sị na ya makụ n'ibe ma ya ji anakpụ na ahụ aja maka na ya chọwa ụnọ na ọji akwa ya nwa nduru befu n'oisi bee na mkpọdo ọ ka nọkwa na nso ka ọjị ahụ na ma gọọ ya n'ọfọ anaghị agọchi ọjị ntị eji m udene mara abịazụ ụlụ abịa zụcha udene nwere ọdụ ejeghị m awụ udene bichiala abịa na ọkwa na-akụ akpasi n'elu nkwụ daa ọkụkọ jee tụọ ya ọsị ya ọkụkọ nwanne m ndine mgbe o bido sewe ọ mgbe enyi nọ n'elu sọ kịta nda na ana agwọ na-enwebeghị inwụrụ awụbeghị agwọ maka na agwọ nwe inwụrụ ọgbakwunye afọ mere agwọ enoghi ibe ọ nọkwa n'evu ulevu si na-achụwa ya ọsọ ya gbakpuo na akwụkwọ zoo mana anyị chezụọ achezọ ya baa n'ọnụ chụfụ anụ bụ n'ọnụ buche na ọgba ka eji akpọ ya ulevu ya wee ichie eloro n'ọdụ anụ ejighị ivu ọtọ gbara nke wa akịtị agba ha ncha ọ nọma n'eku egbegbegbuo nku agba n'osisi ọdị ebe ndị jere mkpụrụ ụsụ na mmiri na-agbawobe ndị ejesi mmiri na ayo eriri ma ngwugwu ma onye kere nwata bụrụ agwụ obililo mana ilo dị na agwụ anaghị eti nwata ntụba ya onye na-anụ onye wee zi inu nwa na ọtụrụ kpọkọdụ na nwoke tụrụ okenye ọkpa n'isi nze kala mma niile nwoke ọchọkwa adịrọ mma na ala ama ka ọ ya dị n'ozu nọ n'ihu onugwu gwa ya na ọ dị inu adaomosa wee kpọrọ ile n'ọnụ mana ihe nji wee bịa ụwa ka m na-eme imebidoziwa aka ọrụ m ịghọta mma wee zi inu abaala nga uru oli nri ji mmiri rie nri riricha jeracha obe anyị anya nyepara anyị ga ọnya mụ n'anya ụtarị ndị nsọ dị nsọ dara onye mmehie n'isi ọdụ nsọ diọkpara chukwu apasa n'ilu oche ka ndị ilo hafụ ikpo n'ọkpa gbuo ike igwe ilo dọrọ ka drati na-ebi unu uche ka uche na ka isi unu wee chịkọ ọnụ dịka chịkọ dị wee sị na ihe na-enye ka chi na-enye maka na ọchukwu na-ege eke onye amụna ka mụ na chi ma ọ ka ibuchi dawa ikere ka adam ka i wee doo oke ka oke nọ n'ime shi oke ayị oke aka mbụkwa otu onye n'ime unu ebe gị na-ese ibe ose na-agba mkpụrụ mmiri agwalala mana agwọchịta ya ntamụ let's go abụrụ ije ofu onye ọ dị good taị na anaghị ajọmpụta imi lefu mgbe oge 12 akụchie nwa a na-aya eze ọ na-abụ isi akwala oji mkpa akụwa okwu iwọz na-ekwu dị na nwoke oji 2x2 eme ọgọ free station ma ụmụ nwa onye bịa ọgbara ibe ụtọ dị na nwoke tọkụnọt na nwoke dịka ibe amụ na-atọ dị oli nwa anụ lahụrụ ụla na anwụ fil kọmfọtebụl ndị banyị na nnụnụ anya na nwụzi ajọ ụmụazị ome nke ntị na-anụ ntị adụkwa ndidi bụ ọgwụ ụwa.